The man is happy. Shy. Very happy. Igbo mụrụ nze mụọ ọzọ. Anyị abịakwa ka anyị si abịa maka na ife anyị ji maka ya wee nọrọ taa bụ okwu akpụ n'ọnụ. Nke bụ na aka aja aja na-ebute ọnụ mmanụ. Maka na ụtọ ndụ bụ na ndụ ọ bụrụ n'ọnwụ. So otega anyị ji anụ kepu na nwanne anyị nwoke a bụ the chairman and the founder of Overman Group. No nwere nnekwu dibịa gwọrịa nnekwu oke ite o ji wee vụrụ ego niile a ovu anyị wee sị ka anyị bịa taa gbọọ ụta ka ọ kọwara anyị na ọ bụzikwa mmiri anyị ga na-agbapụ ka ọ na-agbapụ wee bụrụ Overman. Anụ ọ bụzikwa pọmpụ anyị na-ele n'ime ahịa ka ọ na-ele ka pọmpụ nke ya dịzi iche ka anyị marụ kene dibịa gwọrọ ya bụ oke ite na Igbo ba o ji wee bụrụ Overman. Steeti ọnwụna oruo na-enye kọntrakt ọ rụọ mmiri ọrụcha ya ụmụ Igbo enwewe aṅụrị. Kaduna Katsina ama ebe m ebido currently nyawa jikwa Anambra steeti afụ na mmiri dị na Anambra especially Ọka na Ọnịcha. So biko nna ya ukwu on behalf of ndị Ụtọndụ Media House aka aja aja na-ebute ọnụ mmanụ anyị si ka ịkọwala anyị na ya ghọtara ihe na-eme na ndị mmadụ si na efe enye ha. So ka anyị mara na Jos si n'elu wee daa wee bụrụ Overman. So ka anyị mara kene Jos na-etufughị oge. Okay, ndị Igbo ekene m unu. Yes. Nke onye chiri ya zara. Yes. No. Ndị otu Ụtọndụ Group. Yes. Yes. Ana m asị unu deemen. Deemen na ofisi anyị bụ Overman Group nke dị n'Amụ Ọdọfị, Lagos. Obi dị m aṅụrị na ndị Ụtọndụ nyechala ndị niile bụ ndị Igbo ji bili nọ na Lagos dịkwa successful. Welo decide ya na Overman ka ha ebu ụzọ wee mee this kind of interview. It's a great honor ka ọ bụ to me. I'm very happy na ya bụ nwatakịrị na-enweghị ihe ọ bụ 26 years ago is now the chairman of Overman Group, comprises of pump company and hospitality company. Ihe a bụ ihe ndị Igbo kpọrọ ya agbamabọyị. Ọ bụ ya ka mgbala agụgatara m akwụkwọ fụ na ego nna m ji azụ m adụghọ nsị ya nna nwa ebe m eji ịgba bọyị ya duje nka nje gba bọyị. Ọ necha ya ọfịa ya alụ ọ sị m ihe mere n'ụwa nsogbu adụghọ. Not only no kwetara na mma apụ mana ife fịarị alụ bụ n'ofu nwa ka mbụ ma nwoke ma nwaanyị. Ka m na-apụ nna m bere akwa tụsa m aja n'etiti aka n'ahụ a n'etiti ụkwụ nna ahụ sị m ebe aha m na-eje na Chineke ya eso m eje. M wee jebe Bọyị at the age of 15 years. Gbaa Bọyị a afọ iteghete ọga m wee lecha m wee duo m. Mbọsị o duru m ọ sị na ọ bụ na nwatakịrị a bụ nwaanyị na ọ ya anụ ya second wife ya maka na ọnwa ji kọmpani ya mee ya ihe ya bụ. M wee bido ihe a nyere m 350,000 and Chineke biri n'igwe mana ọ nweghị nke m tụkwasịrị ya. Ego a ga m ji wee bido from nothing wee nwee Overman Group today, chairman of Overman Group. Ihe m ji wee na-ekwu ihe awụ Igbo na-anụ onu m ọ bụghị na oke ite ka eji akpata ego. Ego mbute aha enyere aka ibutacha anya ihe osokataghị osotaghaghị osowo mgbe ihe eji akpata ego owu ndidi
kọpọ ọghọọ milion nwanne m mbido taba afụfụ gbagharịba ayara mma mechel ndị agba ọsọ ahịa na line were zụba afịa bido gbaba obodo oyibo butewa afịa leba afịa. Adam happy today ịbụ na na-akọwa maka ka nsi were bụrụ mmadụ maka that history of agbamabọyị ka m na-asị ndị Igbo si agbakwana nkịtị ka ọ nwụọ wee na-agwa awa youth bụ ndị na-eto eto fanekwa ya na ife yahoo a ife ebute ego ebutahọ ọ na-egbukwa egbu ọha azụkwa azụ na a na-anọ na social media na-afụ mmadụ tata ọnwụghị onye ọ bụ olu echi o buru phantom isi otu ahụ wee jee ịmaghị ihe o mere chekikwa anya ọfụma let there be history of ka isi kpata ego. maka na aka aja so aka aja ahụ na m dikọtara aka n'aja today ahamedizi aka n'aja mgbe dị proud enough na at least mmadụ na-eshi bụ ndị Igbo ka ndị bụ durukwa kụzikwara ihe ahụ akụziri m which I'm sure na most of them arụchara ma ụmụ be nna gụọ na Lagos a na-agba moto bụrụ living witness of this success. Ndị agha m duputere edurukwa ndị ọzọ which I'm sure na some of them edukwa n'otu 3, 4, 5 ụmụ bọyị. Kedu otu ọ ya bụ sharing of success kama ihe enye mmadụ azụ kụziere ka esi akụta azụ ahụ bụ ịgbabọghị iwe ndidi taa afụfụ emechazie Chineke akụzie gị n'ọmana ịtara afụ mana ọ bụ nnọọ nke mbute ego a don aka ndị Igbo ọ bụ ihe eji mara ndị Igbo ọ bụ ihe eji mara anyị na aka aja Igbo mụrụ nze mụọ ọzọ agwa m unu na ife agba n'aka na-ejighị igogbe enene ya. Unu anụgo ihe nwanne anyị nwoke kwuru maka na ife anyị nọ n'ime ya anyị ji maka ya were na-eje mba kwuru mba bụ na ndị nkụzi si na ịgụọ praịmarị 1 wee gụọ praịmarị 2 wee gụọ 3 ịgụcha ya wee gụọ sekọndịrị wee gụọ yunivesiti na ịchọ maka na choice ụwa bụ ife decide na ị chọrọ ime ka ihe eme mana ihe anyị na-ekwuzi bụ ka anyị chiga na agbammbọ maka na onye Igbo ọhụrụ na-akpala ego ụbọchị buru gboo wee ruo taa na-enwe ntọala ego ya etu o si wee malite. Unu anụghị ihe nwanne anyị kwuru o wee gwa gị datị na aka aja nke ebidoro n'ọgụgatara akwụkwọ sinia were jebe bọyị papia wee kpọrọ aja wee wee ya n'aka na si ya jebe na aka aja ya ebutere ya gịnị ọnụ mmanụ onye ka o ji wee bụrụ Chief Dr. Kelvin ekene dịrị Chukwu Ifegbuike Ikenga Iwologe ji wee dị ebube Ikenga Ọmasị ezigbo mmadụ maka na program anyị a bụ ka anyị tụte the youths ma ndị anyị na-eso n'azụ ma ndị na-eso anyị n'azụ ka onye ọbụla jee gbaba mba. Akwụkwọ nsọ si na ọ ga-esite n'ihe anyị na-eme were gọzie anyị ịkpọ ihe ị na-eme ihe ọ bụrụ ihe ndị eluigwe si na ya were gọzie gị. Ụtaba nwanne m ebe ị nwere ịgwa ụmụ Igbo ụmụ Igbo ọha ntị m ụka ntị ụnụ ogologo okwu adịghị n'ụka mgbede ihe anyị na-eme bụ ka anyị wechighị aka klọk azụ ka o wee baala anyị. Biko nna anyị unu ekwuchitecha n'ọnụ m mana achọrọ m ịjụ ofu ajụjụ biko ka anyị mata afọ onye ahụ ị gbara bọị na onye obodo ebe ọgwụ ka ndị na-afụ ihe anyị na-eme nwee ike na confirm because ụfọdụ nwere ike asị na ime ebe o ji ebute ego bidozie biznes at the end of the day ọbịagwaba anyị na ọgbara bọị dogwa anyị afọ onye ahụ ị gbara bọị ya na onye obodo ebe ọgwụ. Okay. Ezigbo ajụjụ ka ị jụrụ m ihe a and ewepụ nna mụrụ m onye ọzọ m kwesịrị na-akwanyere ugwu bụ onye mere m ihe nwụ
bụ onye aha mgbara bụ ya. Afọ ya ahụ Chief Lambert Ụwakwe. Chief Lambert Ụwakwe ewe onye mgbagbu ọwa. Mgbagbu ọwa bụ obodo dị n'Eziagụ Local Government of Enugu State. And nyanwa bụ the chairman of CEO Lamarck Limited na Coca Oduade ebe a na-ele building material. Do ọga nke ọ na-anụkwu olu nsị ya na na-ekene ya n'ihi na onye adụrụ m mgbe m enweghị ihe mbụ wee mee m ihe mmụta ihe ọ na-eme si na ya bụrụ mmadụ. Ndị ọzọ ji si n'aka m mụtakwuo nke m na-eme sikwe na ya bụrụ mmadụ. Ndị ọzọ si n'aka ha mụtakwa si ebe ahụ bụrụ mmadụ. Igbo ji wee bụ the richest individual community ewere na West Africa, if not Africa niile. Maka Igbo abaka. Thank you very much. Thank you, sir. Okay, ndị ọma na-ege anyị ntị, ihe menụ na anyị na the chairman of Overman ga-esorozi ka ọ kpọgharịa anyị gosigasị anyị ihe mechin ihe ha nwegasịrị n'ọfịs ha anụma maka na nwoke na-atụ maka eji agbapụ mmiri were kwuo nwee nke eji onwere ife ha nọrọ itu asịrasịrọ ihe gbasara mmiri na mmanụ. Okay, anyị agbadatago na ground floor ebe anyị dọwagasịrị ngwa afịa for ndị na-ego anyị afịa bụ ha bịa ha afụgodo ife anyị na-ele. Ngwa afịa ndị mfo na showroom ebe a bụ ndị obele maka ogbugbu maka imebi ihe a na-akpọ tax. Ndị nnukwu nọzi na nnukwu warehouse anyị maka anyị na-ele pọmpụ na-apọmpụ mmiri abụrụ obere mmiri. Anyị na-ele pọmpụ gọọmenti na-egoro wee pọmpụọ mmiri from one distance to a longer distance. Mmadụ isi dịka Enugu buru mmiri jebe Ọnịcha. Are you serious? Machine ya apọmpụ ya anyị nwere ya. Such machine ndị nnukwu a nọ na warehouse mana m na-ezighị ndị obere. Ndị obere ị na-anya n'aka ekpe m ịfụ ndị a na-acha ka stainless. Ndị a bụ ndị na-ebi n'ala mmiri. Machine ịfụ na-ebi n'ime ala. Ihe a na-akpọ submersible borehole pumps. Egwucha ihe anụ n'oyibo kpọrọ borehole, egwucha ya bụ olulu mmiri enwere machine a tight anya pipe connect ya waya dọkpuo onye n'ala mmiri o biri n'ime ebe a ọ ya wụsu were mere mmiri na-agbagote n'elu ala. Ọ gbagotezie n'elu ala etiriti ya na ọ bụrụ nke na-adọrọ mma etiriticha anya edistribute onye ebe ndị mmadụ ya na-ekuri ya na-aṅụ. Ihe a na-akpọ ndị nke a usumo submersible pumps. Nne anya n'aka nne m ka m si ekwu ndị obere bụ ihe dị ebe a. Ndị a sewage pumps. Ije dịka na Lagos Island ebe enwere nnukwu high-rise structures, nnukwu building, nnukwu ụlọ dịka ọfịs ndị Central Bank. Ịma na ndị mmadụ ọka ahụ mmadụ nọ n'ụlọ a more than 500 people. Fanchajecha toilet a nwere ebe ọ na-abanye a na-akpọ septic tank. Ọ bụ ebe ahụ machine a na-ebi n'ime that very sockaware. O nwere mgbe o eru oju na start ya machine a o si n'ike mere nsị si na this line mepụ ya ebe a chọrọ ka nsị ahụ na-aga. Ọ bụrụ ndị ọcha a na-etiritikwu nsị ahụ etiriti wepụ nsị clean ewepụtakwa ezigbo mmiri mmadụ na-aṅụ ma mmadụ na-eji aga. This is for sewage. Nke a ifụrụ na-acha odo n'aka ndị m bụ nke ndị water works na-eyuz. Ọ ya awụ eburu mmiri na nnukwu paịpụ ihe dịka 100 inches wee na-agafa mmiri ahụ isi ka etiritirie ka ọ gawa treatment plant ka ewebe treatment plant ihe eyuz. Abịa machine a ebe stainless a na-esi ebe na-amịrị kemikal na-egbu nja na-egbu ihe ọbụla bụ ihe na-adọghọ mma n'ime mmiri. Ọ mere ebe a dọrọ ya bụ kemikal ọ na-apọmpụ ya na-eme ya inject ka ịgba ọgwụ n'ime line ahụ bụ mmiri na-aga dịka Ọnịcha from Enugu. Ka ọ na-apụrụ mmiri ka a na-etiriti ọ machine a na-abịa. Ihe a na-abịa bụ chemical dosing pump. Automatic system like ọrụ anyị rụọrụ His Excellency Prọfesọ Chukwuma Soludo na Anambra Steeti. Mmiri ọbụla bụ mmiri anyị na-enye ndị Anambra nwere ụdị ihe a na-akpọ chemical dosing pump eji na-etiritie ka nja
ihe a na-akpọ nje na-esi na mmiri bakteria nọ na mmiri pụọ so that mmadụ ṅụọ ya aṅụta nzu ka dị ịhụta nsogbu. ị gbarata saịdị a efu these machines as I said ndị a bụ ndị obere machine a anyị na-akpọ ya multi-stage pump nke a bụ ndị obere ihe nwere nke ya ha ka ụlọ ha ka moto ndị a bụ ihe na-eburu mmiri o si n'ọnụ otu a kuru mmiri ọ were spin nke a wee eletrik motie nke a atọ ọnụọ ya maka a na-ajọin ya join anyị nwere factory ebe anyị na-ajọin ya ajọinichaa ya move edo ebe ọ ya arụ ọrụ akwụ paịpụ ebe a mmiri si ebe a na-apụta si ebe a na-apụ ọ gabazie njem ahụ like isi Enugu buru mmiri njem ọchịcha so the machine we call it multi-stage high pressure pump. Then ị bịakwa n'obodo a na-akpọ split casing pump. Pọmpụ a ụfọdụ n'ime ha si obodo a na-akpọ Turkey, ụfọdụ si obodo a na-akpọ India, ụfọdụ si obodo a na-akpọ America wee bịa, ụfọdụ si obodo a na-akpọ China. Pọmpụ a bụkwa pọmpụ ndị water works na-eyuz ịpọmpụ mmiri in large volume that na atinye mmadụ na paịpụ ebe mmiri ekworo mmadụ na-aga. Ndị a bụ ndị obere ihe anyị nwere ndị nnukwu. So like I said, anyị nwere pump for oil and gas. Ije na Apapa o nwere mgbe tanka na blọk ụzọ Apapa ụzọ aha aga kọmpani anyị bụ Overman mere introduce to most of the depot ma Ibeto ha ma Chipet ha ma Capital Oil ha ma integrated oil and gas. Most of ndị be anyị nwere depot ma ndị obodo ọzọ nwere depot. Overman mere introduce some pumps to them. Ya bụ itinye your truck 33,000 liter na gantry ebe a na-ere odu mmanụ, itinye ya that truck in 10 minutes truck ahụ ejuru. Are you serious? By the time anyị bido mewe install depot to depot, ndị ọzọ mụrụ ya na-egozi ya n'ike, anyị were make sure na anyị supply equipment a ihe gbasara hold up na Apapa pụọ. So ije na ndị na-eme apọmpụ mmanụ a na-akpọ crude from Warri, from Bayelsa, from Port Harcourt. Most of the big organizations enwere ebe a ma Total, ma Mobil, IT oil and gas, heavy companies, ma Tony Mwasa. Ndị ebe anyị niile nwere depot dị anyị na-ebu ihe pọmpụ eji amị crude ihe ya pọmpụ crude from Lagos to Sokoto. Ihe pọmpụ ni crude from Lagos to Enugu. Enwere pump for it. As you are driving your vehicle about a main load, pump na-akpa mmiri, na-akpa mmanụ, na-esokwa pipe, na-agba na main load, na-echekwa another state. So such pumps na-abịa from Overman. Wow. So ọ ihe anyị gbatara na bọyị. Yes. Anyị ji wee sị ndebe anyị na aka aja. Without ịgba bọyị, nwa bụ Kelvin ekele dịrị Chukwu Ifegbuike nke nga ndị Iwolo akarịghị ịma anya ihe a. Enwere ka ọ bụ na village ga ntụ nọgide na-egbu akwa soro ndị nọ n'ụlọ na politics mana ọ bụ ya ga nje gwa si na bụ ya gawa conferences si na bụ ya chigata bakwuo school gwakwuo nke bụ akwụkwọ nwee ike ị na-emezi employ professors na-eme employ ndị gụrụ akwụkwọ fabụrụ my staff. Okay, now o nwere nchọrọ ịghọta sa ife ị na-eme ka ịghọta kịta bụ na obodo ọbụla maọbụ steeti ọbụla maọbụ famili ọbụla individual ọbụla chọrọ ime ihe gbasara mmiri bịakwute ndị Overman ma mechin a ga-eji gbapụ mmiri ma ịgbapụ ya gbapụ ọbụgoro mmiri bụ dọtị na-enwere mechin a ga-ebute ọ na-acha ọcha dịka akụ mmiri igwe ṅụọ onye ọ dịghị mma na arọ ihe na-achọ ịkọwara anyị. Okwuola ekelere m gị agbagide maka na okwu ajụjụ ya jụrụ m bụkwa a very good question. Overman na-alụgo with over 16 states na Nigeria today with ihe a na-akpọ award letters, job completion certificate, and ijekwe ifu na ọ na-eme ihe a na-akpọ water system, water schemes ndị ọcha bịara rụrụ anyị ebe a na-ekupụta mmiri treat mmiri wee pọmpụ ọrụ obodo. Steeti nwere ihe nke ha mebiri Overman na-edozie dozigharị anya from Sokoto, Kebbi, Katsina, Enugu, Ebonyi, Anambra, anyị alụgo Niger, anyị alụgo Nasarawa, anyị alụgo Sokoto,
as I'm talking to you, anyị nwere work going on in different states. Na-edoziri obodo machines ndị nke ha nwere mebiri, na-echange their machines, na-construct qualify new waterworks na ọbụna facho, wee na-alụkwa ya in a different modern way kịta with ihe a na-akpọ solar hybrid technology. Wow. Otu anwụ na-amụ na anyị were machines na-abụ anwụ na-amụ dọrọ ọkụ, maka anyị ma na ụgwọ a na-akwụ ndị ọrụ ọkụ kịta kara ọnụ. So gọọmenti chezie wee kpọzie Overman rụzie anyanwụ wee na-adọta ọkụ wee na-enye machine na-akpọ mpụ. Anyway, Igbo mụrụ nze mụọ ọzọ na ntị mụ na anya m akara nke unu maka na a na-ama m atụ ọ dịka ọ dị n'olu na ife m ghọtara ebe a na ife anyị ncha ghọtara ịgbabụ ndị Ụtọndụ midia na-agbasa ozi ihe eji mara ndị Igbo ịgba mbọ na aka aja aja na-ebute ọnụ mmanụ unu anụgonye na ndị niile nwere oil depot in anything gbasara oil depot and the water system or Overman. Imitiana ndị bụ Overman a ga-arụrụ gị ebinye gị machine ga-eme ka ebumnobi gị nka biznes gị wee bịa na mmezu. Save current nke ndị oyibo na-akpọkwa solar. Ịghọtago? So maka na ndị Igbo si na ọ na-esi na nke onye agaghị ya. So biko dịka ị na-anụ ọnụ anyị taa ịnụgo ọnụ ike nke iwere oge n'ọnụ ụtaba n'ọnụ okwu mere eze, biko na-agbasa ozi ya ka anyị mee ka ụmụazị Igbo be anyị ghọta that na enwere shortcut to success etu ndị oyibo si wee sụ ya na ị ga-esi nwayọọ ịgụọ 1 wee gụọ 2 maka na onye ndidi na-eri azụ gịnị azụ. Biko na ụmụnne m ka Chineke gọzie ndị be Overman ma gọzie Ụtọndụ Media House dịka ị na-agbasa ozi ọma ndị eluigwe ga na-agbasara gị nke ị na-eme site n'afọ nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko bifo anyị na-emechi, anyị bụ ndị Overman Pumps Limited, Overman Group. Ịchọọ anyị nọ na Lagos, anyị nọ na Abuja, anyị nọ na Kano, anyị nọ na Kaduna, anyị nọ na Enugu, anyị nọkwa online. Ịchọọ anyị by www.overmanpumps.com ihe afụ anyị. Ịchọọ anyị .overmangroup.com ihe afụ anyị. Ije na nke a na-akpọ Instagram, ije na nke a na-akpọ WhatsApp, all the social media ihe afụ anyị. Ịkpọ anyị ndị otu anyị abịa mara ihe na-eme machine nke ị nwere dị ochie, anyị elele ka anyị esi convert ya gị to solar. Ọ bụ na ọ ya ha aga anyị bute nke ya with solar so that ị gara na-akwụzi nnekwu ụgwọ n'ihe gbasara ọkụ ndebe anyị kịta. Let them shout out to